Okay, akụkọ onye chuziri nna akọ bụ na onye chuziri chọrọ ịnụta nwaanyị nụbata ya n'obodo mbeki, obodo ụmụ anụmanụ. So onye chuzin afro nwaanyị na chuzin fa betu single ladies nọkwa ebe a bụ ụmụ nwaanyị Igbo na chuzin fa according to ka ozi si wee lutu anyị aka. Onye chuzin wee sị mba na ya chọọ isi na be anyị wee wegote nwaanyị be anyị. Ị mara ndị chuzin ka unu si wee mara fa from be anyị. Fa bụ ndị okwukwe fa siri ike site na ma amarọ ma fali na ikpu nwaanyị obodo n'obodo a amarọ m betu ka akụkọ guys ka o si wee lute m aka. Ọ na-akọwa na ya nwere anything to do with nwaanyị obodo ka ọ bịara obodo a. So o nwere anything o nwere to do with nwaanyị obodo. So o nwere shop ebe ọ na-ele afịa wee chọbazie ka o nweta nwaanyị Igbo wee si na bai betu ọ pịtara nwaanyị ya n'efere mba ụwa. So wee na-asị ndị nchegharị nwa na ọ na-apịtakwu pim n'efere mba ụwa pịta I love you too, sachigide nwaanyị wee sachita onye chuzin nọkwa na o nwetara n'efere na Facebook ya na ya na-abụ wee kwube wee si ya na ya chọrọ ịnị na ya nwa nọ Sauti. So onye chuzin na o nwetara bụkwa a young small girl dị ebe dị 23 years. So nke nwaanyị wee sị ya nata, ọ sị mba na ya natarọ na ya ma natarọ na ya chọ ka ya nwa bịa mebi onwe ha akwụkwọ. So wee sendị ego eme ife niile. Fast forward to my story, the girl mesie bata obodo a 2 years ọ batara obodo a o wee dị ime wee mụọ nwa. So ọ mụziri nwa. Ọ ife nsị na ọghọm dịkwa na iwebata nwaanyị bata obodo ọ na-amarọ, ọghọm dị iwebata nwaanyị be anyị ebe a na ndị ulu dị ya dịkasị ebe a jebe Amerịka, mana ọghọm dịchakwapụ ya. So ọghọm dịịlụ nke nwoke a ka m chọrọ ịkọwa na ka unu wee ghọta ka the thing si aga. So dị nke nwaanyị wee mụzie nwa na this year ka ọ mụrụ nwa, o tebere aka ọ mụrụ nwa. So wee rụzie na ọ mụrụ nwa a, ọ batara na bụrụ nwaanyị ime ụlọ onwe n'ife ọ ya arụ. So jee chuzin ha bata jee just like that ka ọ mụziri nwa. Ewee gwa ya na n'ụlọ ọgwụ nọọsụ ya nwa ya nọ n'ụlọ ọgwụ na ọka obodo si wee dị. Ịmagọrọ nwaanyị be batara obodo amara ife obodo nyere and ọ nara apụta ilo yatago. So a na-agwasị ya so ọ na-efil bịa bụkwara nwa ka dịtụ young enwebere experience o nwere. So wee na-ebe akwa na-eti mkpu. Mgbe anyị jizi wee jeje mara ife na-eme, ọ sị na ya anabago si ke na oke ka o esi wee nọrọ ebe a nwere nna ya na-abụ na asị na ọka obodo dị na onwere gị na ya nọ n'ụlọ ọgwụ na-abịa visiting ndị alapụ nabaila nọrọ so ya. So ọ bịazie nwa ọ mụkwara nwa na ọfụma awali ya afọ o kwesịrị ịnataba wee lụzie wee nwewezie echiche na-ahazi alụ o wee nọtezie aka n'ụlọ ọgwụ. Today said na ọ bịazi nwebe ihe ndị oyibo kpọgasị ihe nwe ọ bụrụ ihe mma kpọwa ebe a. So wee tibe na ya na after everything o kwesịrị ịnatabazi jaundice bidokwa nwa ya echebekwa ka jaundice nwa ya pụọ gbachaa before wee nataba. So fast forward to story nji wee bịa gbasara dị nwa bụ na o mesi after Satan dono si na ya na-ana na ya nọrọ obodo a na ya na-ekuru nwa a ka ọ ka dị obere si du naanị ya nara except akpọtala ya mmịa godu sefe ezuru olie na ya mara obodo bụ ife na ya ghọtara ife na-eme n'obodo na ya like ya na ọbụrụ ka o si wee nụ na obodo anụnwa dị. Ịma na anyị nọrọ ebe a na-akpọ obodo iche na obodo anụnwa nwee ka o si wee dị karịsịa nke dị ka Naijiria dị. Ịghọtago nwatakịrị wee sibe ọnwụ si na ya na-ana ikpe ka anọ ife a nke nwoke jiri ego ikpogote mmịa. Ọ ka jisi ike gbanụọ wee nweta nwa ego jikwa ụgwọ isi wee send tie ebe wee bụzi ya nke ịkpọpụtakwa mmịa bịakwa ihe aka ya eruru ụta. So wee bụrụ ife nna akọwala na idute nwaanyị ebe a bata ebe a ọghọm nke
nwetara idea ya kịta bụ nọ dị nwatakịrị nwaanyị si na ya ebiro and nke nwoke chọkara na ya na obiri ebe a wee ike mụsie ihe niile faya m wee kwakọ wee naba bikos na aka adịrọ nke nwoke nwaanyị si ọnwụ na ọya na ka anyị na-ekwukwe nke tata nke echi na ọ nago ama afọ ihe ejigide wee jigide wee nwetasie dọkụmentị nwa ya ahụ ọ mụrụ ọfụ wee dure wee naba kịta asam talking to you na nke nwoke nwetara onwe nke nwoke enwetaghị onwe ọ bụ na onye chuzin edogwu ekenye ka ebe ọ ejeje tinyebe ihe na ọkwa ha bụ ndị ụka onye alị na nnukwu ukwu nwaanyị obodo so ọwọm na-ekwu na abụ na ọ bụ na o si fee ebe a lọta ndị chuzin n'ime ụlọ ụka fa lọta nwaanyị n'ime ụlọ ụka fa onye na obodo a ọ kara ịkararịa mma ada onye na obodo a magorife sistem obodo a nwaanyị ọsịcha amara m ife ndị Igbo fụrụ na nwaanyị n'obodo a ka fasi aghọta ya kama nna aghọtara ajụrụ m ya sị ya o nwere nwaanyị nọ nkịtị nwaanyị anụrụ dị nọ na chuzin nọ si na o nwere ma ndị amụsịrị ebe a nọsi ebe a kama nọ na ya chọrọ isi na ba wee weta ifugie nwatakịrị naba so as it stand now ọ ya akwakozi mee gbanụọ lechakọ ife o nwere tụkọ ego ọnụ highest after 1 year ọ nakwubie yes after 1 year ọ nakwubie so ọ ife nwere ikwu n'okwu gbasara nwoke chuzin ife melienu nke abụọ ọghọm ikute nwaanyị ebe a tute ebe a na-enwere ihe ọma ụfọdụ ya ga-abata ebe a akọbara ihe ọzọ ụfọdụ nwere ike ọbata ọnaba ụfọdụ nwere ike ọbata ebe onye ọzọ eduyala ya mee na one na-ehiche na mgbe ị na-akpọ ya na fon na-enye vidio na-eme vidio kọrọ chee na inwe ihe echi oyi yara bata ebe a o nwere ihe echi oyara ijewara onye ọzọ akpọ yala ya ifugie so na nke nwoke na-akwakozi ụna na nke nwoke na-akwakozi ụna ọ na-akwadoro akwado bikos ọ chọbụ ka nwatakịrị bịa ebe a ya na ya na-aba amụwa na izi mụọ ịbụ mụọ ịtọ mụọ ịnọ onefa decide emunu wee kwakozi ya wee nakọ weti nwa mana onwere na akwụkwọ obodo nwunye batakwuzie ka ọ dọrọ kwuzie adọrọ nwunye si na ya na ana ọ ife o jitere ịfụli ya